onye nkụzi isi mụ na anyịkwanụ m alụ ebe a nsekpu ana ọkwa n'iwe ka m ji kụpụo isi ahụ isi ihe isi ahụ mee ọ kwesịrị ime ka iwe wee gị isi okpo? onye nkụzi gbanye ya nkịtị sọsọ maka na m kpọrọ ya onye isi obodo ka o ji kụpụo m isi. Mana onye nkụzi ọ dị mma ka isi ahụ si kpọọ m onye isi obodo? Ọ bụrụ na isi gị ahụ ka obodo, isi ahụ ọ ga-akpọ gị onye isi obodo? isi ọrait onye nkụzi jụzie m ofu ajụjụ nzata ya ka m kụnye biko. Oke, gwa m onye bụ onye isi ezinụlọ. onye nkụzi onye isi ezinụlọ bụ nna. Ịdagoni enu ka nza anya onye nkụzi. Ngwa zaa mịa isi ahụ. onye ọbụla isi ya kacha n'ezinụlọ bụ onye isi ezinụlọ. Ịzatala ya isi ahụ. iji maatụ isi okpo bụ onye isi ezinụlọ ma bụrụkwa onye isi obodo ya. tugod isi ahụ mma gị isi ma na ị ga-adị ka ozu tere na Dangote liri elu. emena ka isi gị ha isi okpo. anọkwa m na nchedo onye nkụzi anyị. Bịa isi okpo tikwu isi gị na chen. onye nkụzi ịma ụma Kunize were ọchị isi okpo. see no more onye nkụzi. Bịa isi ahụ n'ụtọ nsị. onye nkụzi. Tụgharịa na inu a na bekee, ọkụkọ nyụọ alụ a na-achụbịa ọsọ. when ọkụkọ mess the land will start pursuing ọkụkọ. Ọzọkwa. when ọkụkọ mess the land will start pursuing ọkụkọ. Ụmụ ejima atọ. onye nkụzi. Ekpere ọmaka ka ọjọka. ekpere amaka. Enwe onye ga-ekpe ekpere enwelụ. Chinaza ekpere. Unu si na enwelụ. Chinaza ekpere. Unu chetakwa na abalị echi bụ Sunday 31st August bụ crossover night na Holy Ghost Adoration Ground dị n'Uke, Anambra State. agwaghọghị ya amahụ onye nkụzi. 30 days prayer march nke Fada Ebube Mmụọ Nsọ ga-edu anyị ikpe bụkwa crossover night a ka a ga-eji bido ya ma endizie ya with 5 days camping program nke ga-ebido na October 1st ma kwụsị na October 5th. Ekpele 30 days a ga-ekpe ya ka gịnị mekarịsịa? ka Obinigwe gbanweela anyị ọnọdụ ọjọọ anyị ọbụla ịtụgharị anya na bekee ọ bụrụ divine turnaround. Kekwanụ mgbe ekpere ga na-ebido ma na-akwụsị kwa ụbọchị n'oge ekpele 30 days a? ekpere ga na-ebido by 7 p.m. nke abalị ruo na chi efosaa n'ụtụtụ na Holy Ghost Adoration Ground Uke, Anambra State. Ọsesi ga-amụta nwa ahụ ọ ga-aba ya bụ Benson. Unu si na ahụ ọ ga-aba ya bụ Benson. nwa osu mụtalụ bụ Nwosu. Unu si na Nwosu. akpọ Louisa. akpụkwa Nuteli. Teresa. Sọpụrụ ọdịnala ma sọpụrụ Chukwu. kama ị ga-amakụ mmadụ, makụọ Chukwu. kama ị ga-adabelụ na mmadụ, dabelụ na Chukwu. kama ị ga-eto mmadụ, tobe Chukwu. ife na anyị mmadụ mana Ifeanyị Chukwu. abịa n'ibu, Chukwu ebuka. abịa na mma, Chiamaka. abịa n'ike, Ike Chukwuka. nwa bụ Onyinye Chukwu. chi niile dasigodu. Chimamanda. Anyị dị ndụ tata bụ maka Ebere Chukwu. Amara Chukwu. Mmasị Chukwu. na ịfụnanya Chukwu. Nwa ọ mụtara ụbọchị eke bụ gịnị? Nwamgbeke. Unu sị na nwa amụtara ụbọchị eke bụ gịnị? Nweke. Nwa amụtakwa n'ụbọchị Oye bụ gịnị? Nwoye. Nwa amụtakwa n'ụbọchị Afọ bụ gịnị? Nwafọ. Nwa amụtakwa n'ụbọchị Nkwọ bụ gịnị? Nwankwọ. Unu jie nyezienụ obele breki ka ndechala egwu. See no more onye nkụzi. onye nkụzi. Isiokwu ọ gịnị? onye nkụzi ịkụziri anyị na ide bụ ide ma n'ọnwụ ma na ndụ, na ide nwa enyi ya na ala ọ bụrụ ide anị, na ide nwa enyi ya na mmiri ọ bụrụ ide mmiri, ide nwekwa na enyi ya n'elu ọ ga-abụ ide enu. Ọ ga-abụ ide n'isi gị. Isiokwu enwe ọkwụ na-afụgo onye nkụzi a. abịa n'ịjụ ajụjụ na klaasị a, gịnwa kacha ajụ m ajụjụ na klaasị a isiokwu, mana emechi akwụkwọ every term gịnwa na-agbala asị. onye nkụzi ịma ụma last time ọkwa m gbalụ 40 out of 41 sọsọ ụtọ nsị gbalụ 41 galụ m na klaasị a, mana agala m mmadụ 40 ndị ọzọ kezi ka m si gbaa las. Chai, fiọfịa gala ọnụ. onye nkụzi fiọfịa ebegokwa ego. ofu iko fiọfịa abụọzikwa 400 naira, ọzikwa 550 naira. obego ego. Isiokwu rapụrụ m aka ka ndị ụwa m egwu na-edere onwe m. Rapụrụ m aka ka ndị egwu na-edere onwe m.